moto m jale sta moto face na cha gbara night ndị oriji dai na ejabo de ma anyị taatị chicha yini na anyị nwere chicha anyị mụọ moto kpọrọ anyị gbaa n'ime moto lọkọ dị moto tie moto ọkụ but thank God o nwere onye ọbụla nwụrụnụ o nwere onye ọbụla lost so only thing we lost all that we are traveling with and lost our belongings but I thank God today that nobody also injury ka anyị nwere nu o nwere much thing but ndụ anyị dịrị anyị good self ndụ anyị dịrị anyị so nwere onye nwụrụ no ndụ anyị bi dịrị anyị we thank God on motive first anyị jale study here tata bụ Friday night ka anyị gbara nụ Friday night yes chicha anyị taatị ipichara anyị akwa self nwedi ihe dị n'elu ka anyị dị we fọrọ ndị ka anyị racha na moto nwere ndị eji mma gbarịcha ahụ nwere ndị eji mma gburicha ahụ nwere ndị gbajisiri ụkwụ nụ ya n'ihi na-ebusa ndị nọsi n'edi moto anyị che niile dị stranded abụrụkwa nke obere ya stranded abụrụ nke obere ya stranded ya niile bụ ndị so na-eme the travel anyị che niile dị ya negodi men enwe ụzọ akwa a ga-eji wee nọ travel na ndị na nesta ndị na lefista ndị na nesta iji efu nne na nna ha na-eke mmiri isi wee wụsarụ ya ni ne bisante no sinna moto ya di ya ni ne no seba ne no mas ne kire mas na ne sta ne ya abri first na china conductor ya plan I don't know anagwa na ndori na rob also driver move say Ibrahim je tie zindori in afia the driver Ibrahim je tie zindori e fogabo end life fine here that's it fugia ne conductor here I know you first oh dear na idine dia driver nyaba techia ne ndori merai ne eba zucha juri tuturu moto anyị gba ọkụ n'ebe live na Jabu dị live Jabu ka anyị nọ ya atachara anyị n'ebe ya rabụsị anyị mụnye moto anyị ọkụ ndori zụrụ anyị gba moto anyị ọkụ thank you my brother na I'm rubber ha zụrụ anyị ori gba anyị ọkụ no be accident o no be our moto na I'm rubber catch the full fire for the motor daddy you know help